Arọ ne ka ọ na-abụ nwaanyị ede ọ bụ na nwaanyị abụ etolu gị ịnụ di. Zagodi me na comment section. Inwe ọnwa wee chọta di yahoo ọ bụ na ọsọsọ yahoo ka ọ na-alụ n'ọsọsọ ọlụ ka ọ na-atụ ịtagbu onwe gị n'ahụhụ. Ịchọ click from part 1 gaa na this page Mr. Escode dị ga-afịa. O nwere ibe nkwulu dị ọda taa ma ụmụ nwoke wọtafel ka m gba gị n'omenala Igbo nwaanyị adịghị eji ibe o nwere na be nna ya karịa asa apụ ya ejebe di ya. Ụfọdụ nchọrọ ime omenala ahụ ọfụma ga-egolu nwaanyị akwa niile oge eji wee jebe mgbe ọ ga-eji wee bịa ije di. Ọ bụ na nwaanyị golu moto, ọ bụ na nwaanyị golu anyị, ọ bụ na nwaanyị lụrụ ụlọ, nke bụ nwoke emenye inherit. Ndị uwe ụlọ abụ ma moto abụ bụ ụmụnne nwaanyị. Ekwuru m okwu ọ ga-agba gị kem na ntị, mana ma agwara gị na omenala is not there to favor you and it's not must that you will agree. Nwaanyị adịrị eji ibe o were be nna ya mgbe ọ na-anụbeghị di, na mgbe ọ na-anụbeghị di ibe ọ bụla o weta bụ na be nna ya ka ọ dị wee weta ya. Ọ dịrị eji ije di. Likewise nwaanyị mgbe anụ batara nwaanyị wee nọdụbe di ya, nwaanyị wee mebe ọfụma, nwaanyị wee go anị, nwaanyị wee go ụlọ, nwaanyị je obodo oyibo. Mgbe nwaanyị so na ọ nụchago di, ibe niile anụ nwa o wetara na be di ya mgbe di ya na-anụ ya o nwere nke oge eji wee jebe di ọzọ. Ọ ga-arapụba niile rapụrụ ya di na anụ ya wee jebezi ebe dịzi mma jee nụrụ ya. Nke anụ nwa ụlọ mụtara kịta nke ka eje kọtụ eme ụmụ nwaanyị atụlụ gịsị gị ka eje kọtụ. Well, I cannot condemn court marriage. Mana ọmụmụ na ọmụmụ dey do court marriage o. Maka na 80% of ụmụ nwaanyị 80% of ụmụ nwaanyị bụ ibe ba ji eme court marriage bụ gaba kee property nwoke, gaba inherit ya property nwoke. Obele oge ka e divorce wa ba ga-ata gị avụ ka ijiri aka gị sị na ịnụsịgo igwu onye ka unu jee divorce wa ka eke your property into two. Ibe ba amụta from foreign language, from foreign tradition maọbụ foreign religion. Sọọsọ omenala ekwere eme adopt. Agbalịngese gị na my teaching today will touch so many people in a very, that is ọ ga-abụ a straight will touch so many. Ewugo m nke tọchụrụ ụmụ nwoke na ị kwesịrị ime inherit moto nwunye gị gogolo. Onye chọrọ ịnụ na anya moto, onye chọrọ ịnụ welu ụlọ, onye chọrọ ịnụ welu ana, ọ bụrụ gị iwu ya ịma mme inherit. Onye ọ ga-arapụrụ ya bụ ụmụnne ya. Business ọ na-eme iwe nụrụ ya mepere ya another business entirely maka na ụmụnne ewu ya. Ọ bụrụ na ọ ga-akọntinu na-eme business ịnụ ọ na-eme ya ịkọmọdị na bidara business bụ ụmụnne ewu ya. Ọ na-eme nwoke hands down maka na ụfọdụ ụmụ nwoke tata nwa na-ejezi ka ba jee nụọ nwaanyị na nwaanyị were ego. Ọ ga-eme gị ma ndị na-ebu ebu ị ga na-ata ata, ịma ndị na-ebu ebu ị ga na-ata ata. Jụọ onye okenye ka ọ kọwalụ gị ọfụma. Jụọ onye okenye ka ọ kọwalụ gị ọfụma maka na ibe nna akọwalụ gị abụrụ ife generation kịta. Jụọ onye ezigbote okenye kala nka ka ọ kọwalụ gị ọfụma. Ime inherit ibe nwaanyị were na be nna ya as a husband ị na-anụ ya na ị na-eje ịnụ ya na o were ego. Nke unu na-ajụ ụmụ nwaanyị what do you have in the table or do you have something doing? Ndị na-asị ụmụ nwaanyị ji ewe something doing na-eduga bụ ịgba akwụna na o nwere ibe bụ something doing nwaanyị mbọsị bulu gboo. Ibe nwaanyị bụ obu oliakụ. Ọ bụrụ tata nwa ka iji wee malụ nwaanyị na ego. Nwaanyị fụrụ ego n'anya. Mgbe ego na-adịrọ nwaanyị fụrụ ibe olili n'anya. Ndị be anyị ji wee gụta egwu ama ma ndị obodo gị agwa-eso wee gụọ egwu a. Nwaanyị bụ alụ ọlụwo anaghị m alụwo na di m fụrụ m n'anya onye ụjọ ọlụ. Nwaanyị bụ alụ ọlụwo anaghị m alụwo na di m fụrụ m n'anya ebute akpa rice olicha onye ebute akpa beans olicha. Mgbe ahụ ka nwaanyị na-aza apụ n'anwụ, mgbe ahụ ka nwaanyị na-aza oliakụ di ya.
mgbe ahụ aga nwaanyị na-aza Odoziakụ. Ọ bụ ụzọ kịta ụnụ na-asị nwaanyị jee wee something doing. Something doing nwaanyị bụ hook up. O nwere ibe ọzọ bụ something doing. Na something doing bụ ka ọ nata nwoke ego. Sọsọ 5% dị hard working na-eme eki na-abụrụ ego nwaanyị ego nwoke. Something doing ọ sị gị na ọ chọrọ iwe something doing. Ọ chọrọ imepe chọpụ. Onye ga-emepele chọpụ nwoke. Ọ bụrụ sị na ọ gaba gụọ akwụkwọ bụ nwoke. Na onye anachi ya azụ to the back. Ajụrụ m this question earlier time. Arụ one ka ọ na-abụ nwaanyị dị. Ọ bụ na nwaanyị ahụ etolu gị ịnụ di. Zagodi me na comment section. Arụ one ka ọ ga-abụ nwaanyị lue. Ọ bụ na nwaanyị etolu gị ịnụ di. Zame to the comment section. We learn every day. Let us learn. Arụ one ka ọ dị ka nwaanyị ọ ga-abụ olue. Ọ bụ na ọ dịgo age enough ịnụ di. In the olden days, nwaanyị ọbụla fụbara nsị ya, nwaanyị fụbara anụ nsị ya, nwaanyị elugo ịnụ di. Nwaanyị bidoro ya na-efụba nsị ya, ịma na olugo ịnụ di. Nwaanyị bagara anụ kubati age, mụtawa ala, gbawa ajị, ịma na olugo ịnụ di. Ibe nje ekwu ya bụ ka ide eji n'oge ị kwesịrị ịmụ nwa welie ite agbọ. O nwere ebe a na-akpọ ite agbala. Nwaanyị na-ete agbala ma ọ bụrụ na ọ mụcha nwa. O ji wee bụrụ na ụfọdụ mbọsị bụlugbo bụ ịfụ nwaanyị na-adị ọkpali ya maọbụ nya na-adị ya, ị na-asị ya maọbụ nwanne ya nwaanyị dị ebe a. Mana ndị tata ga-asị gị na ọka eje akwụkwọ nwa ejere o nwere ebe a mụtakwa. O nweghị ihe mela chief ebe a na-amụta n'ụlọ akwụkwọ bụ nsụ oyibo na mgbakwụna na style different style. Mgbe afọ nwaanyị gụcha akwụkwọ na nwaanyị gụla akwụkwọ na-agba gị na amụ onye bịara ịnụ ya pere mpe na nya ma nje. Maka na nwaanyị bụbalụ nsị ya wee nụọ di amaribe bụ na amụ pere mpe. Na tupu ọ na-ama na amụ na-ebuzi ibu mgbe ahụ ọ mụcha na nwa niile ọ ga-amụ. Mmadụ bụ na amụ pere mpe. Ama ga amụ ara na ọ ga-satisfy ya. Nwaanyị ọbụla fụbara nsị ya eji abịa dị wee fụba nsọ gị ịlụ gị nụ di. Ọ bụrụ na ị na-agụ akwụkwọ di wee bịabalụ gị, ụzọ dị na-ese na-adị right na ndụ nwaanyị. Ụzọ dị na-ese na-adị right na ndụ nwaanyị. Ụzọ dị na-ese nke izizi ga-abịara gị na your puberty age. Onye lọvụlụ gị jee n'uli ba ga-abịabalụ gị di mgbe agadi ga-ebido wee bịawalụ gị. Mgbe afọ ka ọ na-abụ ọnụ mmanụ ụkwụ, ọnụ mmanya ụtụtụ, ikiricha anya onu ya akwapụ, iki ya akwapụ, alị ya na-apụta ọfụ ludo aka otu a. Mgbe afọ ka di izizi ji abịala ya ịgbaji ịnụ di. Mgbe afọ mgbe a na olulu na nya bụ mgbe a na olulu ilulu na that age iwe ga na-ekwu na ị ga-agụcha akwụkwọ. Ọ gakwa mma na nwoke anụnwa mere ibe n'isi gị maka na ndị a sị na ọ gaba agụcha akwụkwọ ma ba bụ ozi di. Ndị nke abụ bịara ịnụba mgbe abụ be reject ya n'ebe si na oluro klaasị ba maka na ba agụgo akwụkwọ. Asịkwa gị na gị ma ngwa akwụkwọ nwoke abụ meke n'ibe n'isi gị na mee ibe n'isi gị jebezie akwụkwọ. Na mee ibe n'isi gị jebezie akwụkwọ. Adịrị anụ nwoke na ụdị na ogolu moto na owelu jeep na owelu ụlọ elu maka na ibe na-ewuzila ụmụ nwaanyị kịta. O were ụlọ elu
o were ụlọ ala ogolu moto kedu uri moto ọ na-anya o nwere ụdị moto nwoke ya ebu bịa be unu na ọ na-anụ gị jụ na ọ ma nnụ gị ebe a na-anụ nwoke bụ o wekwara aka ọlụ inwe ọnwa wee chọta di yahoo ọ bụla ọsọsọ yahoo ka ọ na-alụ n'ọsụsọ ọlụ ka ọ na-atụ ịtagbu onwe gị n'ahụhụ yahoo abụrụ aka ọlụ yahoo abụrụ aka ọlụ. What is your husband's occupation? Kedu ebe ọ na-alụ? O nwere side hustle. Ọ bụgodị na ọ na-atụ ọlụ o nwere side hustle o nwere ebe ọzọ ọ na-alụ. Ihe ndị agba gị bụ na mgbada ada akwụ ụgwọ mgbe niile. Mgbada ya akwụgide ụgwọ ike agụ mgbada. Mgbada ga-akwụgide ụgwọ mgbada ama nwezi ego. Maka ị na-achọ onye na-alụ yahoo na ndị yahoo ka ọ dị n'aka